ọ dị mma ịmụta asụsụ ndị ọzọ mana ihe m na-agwa gị bụ ka ị na-amụta asụsụ ndị ahụ ị na-amụta ịmakwa asụsụ nke gị nwa dị maka nke ahụ bụ isi ahụrụ kwagbu okpu nke ahụ ga-akọwa gị ọfụma nke ahụ ga-akọwa ebe isi nke ahụ nke ị ga-eji nwee nkwuwa okwu na ezumezu unu dịka onye Igbo ebu emega ịsa ahụ ọnụ were oyibo gwa m ya sị m it doesn't matter obi ụtọ mbụ na ọ na-eme unu kọwa ihe a adị m ahụ unu n'ihu n'ihu ọ bụrụ na ị dịghị atụ egwu bịa m n'ihu kọọ ya agwala m unu na ana m apịakwa ọkpọ obi Igbo ekele ebu pụtawa dị n'ezi n'ụmama dị na-echu unu Udanso